Ndewo ndị ikwu na ibe, ụmụnne na ụmụnna na ndị enyi, unu abọọla chi. Eji m aka na niile tetara n'ụra site n'elu akwa anyị dị iche iche ụtụtụ a. Ọ bụrụ otu aka otere asọpụtụrụ Chineke biri n'igwe n'aha Jizọs, amen. Ọ sịkwarị na onwe n'ime anyị nwere nsogbu, ọ gaghịkwa egbochi onye ahụ ikele Chineke. Ọ ga-adarasị otuto mana mba mana njem. Abịakwa ọzọ n'ụbọchị taa, tupu m aga n'ihu, biko unu ewekwala iwe. Enwere m azụzụ na ụkwara, mana ọ gaghị egbochi m ịpụtakwa mekwe ka m si eme ka m rụrụ nnọkọ n'oge ndị Igbo. Ọ bụ mbụ maazị osita dị mma dịwara gboo akụtụ n'obi ka ndị anọkwa n'ụbọchị taa dịka o si anọkwa n'oge ndị gara aga ụbọchị niile. Ugwada oruola n'omume. Ihe anyị ga-arụtụ aka n'ụbọchị taa bụ ihe a na-akpọ akpaalaokwu. Akpaalaokwu bụ okwu a na-eji ekwu okwu dị omimi ka ọtụtụ mmadụ na-aghọta. Ọ gara adị ka ilu, mana ọ dị iche site n'ilu. Ọtụtụ akpaalaokwu anaghị ekwe nghọta ọ bụrụ na onye ahụ abụghị onye Igbo maọbụ nwa afọ Igbo kara aka. Akpaalaokwu ahụ ya na-akpọkwanye ya n'olu bekee bụ idioms maọbụ idiomatic expressions. Anyị ga-amalite urule. Nke mbụ anyị ga-ekwu bụ ya na-akpọ ime aka azụ. Kedu ihe bụ ime aka azụ? Ime aka azụ, ime aka na-abụ maọbụ ime aka abụọ bụ izu ohi, izu oshi maọbụ izu ori, dịka ọkwamba si na-achị n'olu n'olu. Ọ bụ ihe okwu ahụ pụtara. Nke ọzọ bụ ime aka ntụtụ. Ime aka ntụtụ na ime aka abụọ maọbụ ime aka na-abụ otu ihe a ka ha bụ. Gịnịkwa ka ha pụtara? Ọ bụ izu ori, izu oshi maọbụ izu ohi, ka ọ na-edokwa ya anya. Nke ọzọ anyị ga-ekwu maka ya bụ ka a na-akpọ isu imi. Kedu ihe bụ isu imi? Isu imi dịka mmadụ ịrara nwanne ya wee nyefee n'aka uche ajụrụ ajụ, ịranye nwanne ya n'aka ọgwụ, wee ranye nwanne ya n'aka ndị ga-ewere were mee ihe gbasara ya. Ọ bụ ya bụ isu imi. Isu imi ajọka, ọ jọgburu onwe ya. Onye ọbụla na-esu imi abụghị ezigbo mmadụ. Ọ bụ ihe ka ha pụtara. Gwa ka anyị gaa n'ihu. Mgbe ụfọdụ etu ahụ anyị anaghị aghọta ihe ezigbo ya ha pụtara, anyị anaghị aghọta ya. Mgbe ụfọdụ etu anyị aha jọrọ njọ, mana dịka aha si wee daa, anyị na-eko ubu na-asị aha nke a na-etu anyị na ọkwa ezigbo aha, mana aha ha bụ ezigbo aha. Ọ dị ka mmadụ oge ọ sị gị agụ nka. Anyị niile mara ihe bụ agụ, anụ ọhịa nke na-akpa ike na-ebi n'ime ọhịa. Agụ nka ihe ọ pụtara, mmadụ kpọọ gị agụ nka, biko ọ bụghị ezigbo aha, ọ bụghị ihe aha ọgba ka o turu gị, kama na o ji aha ahụ wee gwa gị okwu ihe ebu maọbụ ihe o chere na ebu. Agụ nka bụ onye oshi, onye ohi maọbụ onye ori. Ka akwụkwọ ya ọzọ, agụ nka pụtara onye oshi, onye ohi maọbụ onye ori. Tupu ị na-aza aha mgbe mmadụ ga-etu gị ya, biko ghọta ihe aha pụtara tupu ịza ihe na-agbaghị isi ya. Nke ọzọ anyị ga-ekwu maka ya bụ agụ owuru. Agụ owuru na agụ nka otu ihe a ka ha bụ. Onye oshi, onye ohi, onye ori, onye na-ewere ebe na-abụghị ya dịwere, onye na-ewere ma onye nwere asị ma ewere, onye na-ewere na onye nwere amaghị ama. Ọ bụ ya bụ agụ owuru. Nke ọzọ anyị ga-aga egbe maọbụ agụ nkwọ. Mmadụ kpọọ gị egbe maọbụ agụ nkwọ, ọ bụghị ezigbo aha. Onye ahụ etughị gị aha na ọhụka gị n'anya, ma ọ na-ọchịnja gị na ịdị ike. Ọ bụghị ihe ọ pụtara. Egbe dịka anyị si ma, ọ bụ nnụnụ na-efe n'elu, mana ọ na-ezu ori ọkụkọ, ọ na-ezu oshi ọkụkọ, ọ na-ezu ohi ọkụkọ. Ọ gbadata oburu ọkụkọ gbalaga. Mmadụ kpọọ gị egbe, ihe ahụ pụtara bụ onye ahụ kpọrọ gị onye oshi.
onye ohi, onye ori. Mmadụ kpọọ gị agụ nkwọ, ọgwụ otu ihe akọpụtara: onye oshi, onye ohi na onye ori, ka ọ na-edokwa ya anya. Nke ọzọ bụ agụ udo. Anyị ma na agụ bụ anụ siri ike, anụ na-alụ ọgụ, anụ na-egbu mmadụ. Mana mgbe mmadụ kpọrọ gị agụ udo, ihe ọ pụtara bụ na ịbụ onye siri ike mana ị nwere obi ọma, ị chọghị nsogbu. Ịbụ onye na-egbu okpuru ụka ebe taghara imezie ya. Mmadụ na-abụ maọbụ mba na mba na-egbu okpuru ụka, maọbụ Igbo obodo na Igbo obodo ndị obodo nke na ndị obodo ọzọ na-egbu okpuru ụka emezie, udo adị. Ọ bụ ya bụ agụ udo. Onye kpọrọ gị agụ udo, ọ pụtara na ịwụ nwoke siri ike mana ịbụ onye na-achọ nsogbu, onye na-egbu udo. Ọ bụ ya ha pụtara. Nke ọzọ bụ ihe a na-akpọ iri ngarị. Iri ngarị apụtaghị iri ngarị dịka ọtụtụ mmadụ na-aghọta ya. Ngarị pụtara gịnị? Aka azụ. Aka azụ nke ndị bekee na-akpọ bribery. Igbe aka azụ pụtara mmadụ iwere ego maọbụ akụ maọbụ ihe ọzọ, ihe nweta ọzọ nye mmadụ ka onye ahụ mgbe ihe onye ahụ na-achọghị ime maọbụ ihe onye ahụ na-ekwesịghị ime. O were ego nye ya, maọbụ nye ya ihe akụ maọbụ ihe nketa ụfọdụ maọbụ ihe nweta ụfọdụ, onye ahụ agbanwe obi ya mee ihe ahụ ọ na-achọbụghị ime mgbe gara aga, maọbụ onwe mgbe ọ chọrọ ime ya. Mana ihe ahụ e nyere ya dịka ego maọbụ onyinye ebe onye ahụ enwe ike mee ihe ahụ ọsịsọ dịka onye nyere ihe ahụ si wee chọọ. Ọ bụ ya bụ iri ngarị maọbụ aka azụ. Ka gịkwala ihu. Nke ọzọ bụ obi ịta mmadụ mmiri. Obi ịta mmiri. Obi ịta mmiri, ihe mmiri taa, o nwere otu ebe ahụ na-adị, ebe ahụ na-akpọ nkọ, na-adị mmiri n'anya. Obi ịta mmadụ mmiri bụ mmadụ inwe obi ọkpọọ. Obi onye ahụ nwere obi ọjọọ. O nwere ike iji mma gbapụ gị isi na-eleghị anya mgbe na-atụghị anya ya. O nwere ike ime gị ihe na-atụghị anya bụ ihe ọjọọ, maka n'ihi gịnị? O nwere obi ọjọọ, o nwere obi ọkpọ nkụ. Ọ bụ ya bụ obi ịta mmadụ mmiri. Ọ naghị agbaghara. O nwere ihe ọ ga-eme ịbata, asị gị na mmadụ Chineke kere kụnye ume ndụ mere ihe ya, sị mba na ọnwụ onye agaghị eme ụdị ya, mana ọ ya mere ya n'ihi gịnị? Site na obi ịta mmiri nke onye ahụ nwere. Ya wụkwara ya. Nke ọzọ bụ obi ịlọ mmiri. Kedu ihe bụ obi ịlọ mmiri? Ihe obi ịlọ mmiri pụtara bụ mmadụ inwe ụjọ, mmadụ ịda mba na ihe. O nwere ihe onye ahụ na-atụ anya ya, mana emechaa ihe ahụ ameghị otu ahụ, o wee daa mba, ụjọ jide ya, o wee kpebie na ihe a agaghị etinyekwa ya aka. Ọ bụ mmadụ ịnọ a na-agwa ya lekwe ihe a otu a ka ọ ga-esi, lekwa ka ọ ga-esi wee mee, mana ọ naghị ekwenye. Na-akwado ya ka ọ gaa, na-agba eke ya jiri ume, na-enye ya ume ka ọ gaa, ọ gaghị ekwe aga, maka gị na obi na-alọ ya mmiri. Obi ya na-agwa ya na ihe a agaghị enwe isi. Ka ahụ bụkwa ya. Nke ọzọ bụ mmadụ sị gị na iwere anya egbe, iwe anya egbe. Iwe anya egbe, egbe bụ ndụrụ, mana egbe site n'ọnọdụ ya, otu o si ebu ọkụkọ ma oke ma ngwere, ọnọdụ n'elu, gị nwa nọ n'ala nwere ike gaa ahụ ihe egbe nọ n'elu wee hụ. Ihe ọzọ ị ga-ahụ na ọ gbadataba gịnị bụrụ ihe ahụ fepụ. N'ihi gịnị? O nwere nleru anya. Ọ na-ahụ ihe ọtụtụ mmadụ na-enweghị ike ịhụ. Ihe anya nleru ahụ o nwere, ọ ya bụ asị gị na onye ahụ nwere anya egbe, nke ndị oyibo na-asị onye ahụ dị eagle-eyed. Onye ahụ dị eagle-eyed. Mgbarịsị gị dị eagle-eyed olu oyibo, ọ bụ mmadụ iwe anya egbe. Ọ bụghị na onye ahụ na ọwụ ajọ mmadụ ma ụzọ ọbụla o si were bụ ihe ọjọọ, kama na ihe ọ pụtara bụ na onye ahụ nwere nleru anya. Ọ bụ ya wụ ihe ọ pụtara. Otu aka ọ ga-aha m n'ọrụ n'ụbọchị taa. Anyị ga-amalitekwa ebe anyị kwụsịrị ụbọchị ọzọ. Ka ihe onye ọbụla na-emere ụtụtụ a dị mma, ka Chineke nọnyere ya. Ọ ga-anọnyere anyị n'Eke, nọnyere anyị n'Orie, nọnyere anyị n'Afọ,
mana onye kwere ya na nkwọ. Onye ihe ọma mere, biko echefukwala ikele Chineke, echefukwala isoro ya gụrụ ọgụ, maka ikele Chineke na ihe ọma mere nwanne gị maọbụ nwanna gị. Ihe ọma ahụ ga-eru gị aka, ma ọ bụ nke karịrị ihe ọma ahụ ga-eru gị aka. Ọ bụ ya bụ ije ụwa, ọ bụ ya bụ otu ụwa si wee dịrị. Ka anyị jisi ike na-enwe obiọma n'ebe mmadụ ibe anyị na ihe ọma mere mmadụ ibe anyị, ka o wee ruo anyị aka n'aha Jizọs, amen. Ụwanụ ka ọhịa dịwa ka enwe agba n'ụbọchị nta achụọ ya n'Owerechi. Ka o mesịa.